UGWUMBA. Ndị be anyị ụtụtụ ọma, ekene m aha mbụ Chidera epetike ndị Igbo ama sọnụ nnọọ na UGWUMBA telivishọn ime obi eziokwu. Ụbọchị taa achọrọ ka anyị kwuo maka ndọrọndọrọ 2027 nke nwanne anyị nwoke ezigbo nwa anyị bụ Peter Gregory Obi na-adọ. Ajụjụ pụtara n'ebe ndị mmadụ nọba na-ajụ si kere n'osi NPP for baa apụga si apụga baa PDP si PDP baa Labour si Labour baa ADC nkịta baa NDC. Ajụjụ ahụ dị very important, not very simple. Ime na ndị Igbo anyị ajụkọ ka ejide anyị ike anyị agbụ kesi anyị agbụ ike ga-adị na-ekwusi okwu ike na nka nkọwalụ ọnụ. Many of us imirikite n'ime anyị jere ọta akara. Ịkwụsịrị ọta akara ịhapụ ụlọ akwụkwọ ọta akara jee nke na-akpọ nursery, si from nursery jee primary, gụchaa primary jee different secondary school, si from different secondary school jee different university, pụta move to another town altogether ebe na-alụ ọrụ ebe na-achọ akara aka gị, which is same thing applicable in politics. In politics, like what we all know, some status local government councillor upgraded to chairman local government, then on aga n'iru J House of Assembly, J House of Representative, J Senate for the bro governor. Ihe bụ part of life, that moment of life. In order for forever, it means there's no progress in you. And a good player, ada about one club forever. A good player, about one team this period. Next season, others have zoba. Imagine the queer because funny me have believe hey na Peter Obi MRO no na o party nkapo. O party ni up no nwere nke ebori ohi, o nwere nke ebori ahụ. The man be a celebrity. The man be one of the most trusted politicians in Africa. A man ya sị kwụrụ. Eziokwu nwere ike ode ka ego, ode enye ego. Mana the qualities of that man are drawn at politicians na Africa. I'm a kuku Nigeria. This man ya bọọlụ gote tata bụrụ onye ọchịchị obodo a na-akpọ Nigeria. Ana m agwa gị that na anyị bido use okwa 20 naira, use okwa 10 naira. You hear me no? That our economy are too good and too great. I'm sure that now before na achịcha Nigeria kwụsị ibi ego na ọ bụ na akwụọchi moto mụ na eji. Mana ụfọdụ na-agba nkere na-eche ị na-eghe politicians ọnụ. Most of politicians na-ekwu ebe ekpere ma mana n'okwu ọbịa o dozi ihe na ha mere mmebi a na-afọ ha nwasa ekpere ma ana ha ụfọdụ n'ime ha believe that ha ma mpụzi apụ. That is why mmadụ eji bụcha oye House of Assembly, J Rep, J Senate, J Governor, after Governor, or chair back to Senate, no na perpetually, also President, also Vice. Mana jugode ke record of ihe hapụrụ wee ihe nọ na-eme. Ndị Igbo ka anyị mụrụ anya. Ogo bra ya na-azọ ụfọdụ kịta ya sị that no, si kwadoro onye ugwu, akwado onye ugwu ka o jee gịnị ka na-akụ na ndị banye nwe chance. Nwoke kwefọ chance a adịghị enye na platter of gold. Ka anyị nwa amadi ya bụ Gregory Peter Obi ike. Ọ dọrọ izi mara ka ọ dị ebe ọ bụ na onye nye na were ekene gọọmenti esteti ma ka esi eso nyenwa ọkwa nọkọtara next market na Abuja gbaa ọkụ whatever tiri ọkụ mmadụ amụhụ which we know that na abroad narị ọkụ ka ọ gbara nwoke mmadụ na-ama anọgide kwara property si kwatụsịa mana yet he still surviving. Marakwa na nwoke ahụ ife ọ na-achọ abụrụ ego nyere ụmụ ya ji weli nri ife ọ na-achọ abụrụ ego ji bụ ọgaranya maka ọ bụrụgo ọgaranya na all ramification. Mana ihe ọ na-azọ bụ ka ọ dịrị ụmụ anyị mma etu o si eje chi Anambra steeti save ego nnukwu ego ọ na gọvanọ so bịazi na ụfọdụ were ruo airport ụfọdụ aghasa the whole money oke mmadụ sevụrụ. O mere ka ụlọ akwụkwọ anyị gawa n'iru ụmụazị na-agbagbochi esa bidokwa ọgụgụ akwụkwọ ife na-adịrị anyị mma.
ị na-agwa n'obodo na mpụta Peter Obi pụtara nkịta ọ na-akpọgo NDC anya ọkụ karịa pati ọbụla ọ bara aghasa ya nke ọbụla ọ bara aghasa ya PDP ọbata BP ebu crisis so because afọ na potential in that man ojele bụ eburu katakata esa leadership ya ka oje n'ụbazi ọga hapụ ihe ọ chọrọ ime mụ na one thing about Peter adịghị primaries ebe na-eje ka ego mụna ụmụ leaders ọrụ ha bụ ka eje primaries na ha egote Peter nọrọ na ka eje primaries ka eje kebe ego ọ mara na nyanwa bịara ịzọpụta ụnụ nyanwa bịara ịrụ ọrụ ọ bụrụ ka ọ bịa kelee ego so ụnụ kwado ya chọọ ya ọ bịara ọrụ na ụnụ achọkwa n'ụnụ n'ebe ụnụ asị ka nkere ndị be anyị gwụ ndị ihe na-egwa adịrịzị 2027 dị anyị n'aka dị gị n'aka dị m n'aka ụfọdụ asị wedata na-eri gị mee the right thing ha rigizie ya o mere one thing adịghị gị election na ọ bụrụ na unu enye consent okay you believe that vote doesn't count ọ bụ na vote doesn't count why do they give you rice or nye gị ego or kee unu something ka unu wee vote orie that shows you na ọ countụrụ hapụzie manipulation dị na ya ndị nọ n'isi mgbe nke ahụ ndị be anyị kene m unu ka anyị si wee gwa na afọ mgbe Chidera apịrị ka m bịara imere unu ndị Igbo for once a ka anyị mara that na ọ bụrụ na anyị gbajọọ ije a ọ enye anyị nnukwu nsogbu anyị nwere one of the most toasted most trusted candidate na this race na ị like ya ọ kama na onwe ifo mere ọ dị na nwunye nna gị no because na ọ dị ka ego dobe ike ego by the side ka anyị kwado nwanne anyị nwoke so as ọ bụ na oje bụrụ president Naijiria niile adị mma ha mekwa na Igbo Naijiria niile adị mma ụmụ anyị enwe future ndị be anyị kene m ụnụ na-asị ya bụ Ugwumba TV obi eziokwu anyị na-eme ka anyị na-asụ n'asụsụ Igbo mee ka ọ na-adịrị anyị mma na-akwado anyị na-esonye anyị ndị be anyị kenekwa m ụnụ ka ọ dị